They said that this is a ritual market in Benin, Edo State. Yeah? Imagine you buy a CAC. Okay. Are you telling me that no Bendocha? No Weba Nande National Maka right man. No Weba I am on prison by now. Imagine you buy a CAC. Akajaja ne put on manu. Ne kwakajaja. Ne kwakajaja ne put on manu. Yeah? So nkota ufuo because he have one and they believe in a store here about us with her as ha kai buha. Figure out for the even have domestic animals. The mother I obtain. And you go some de calabara panon kota. He's in Kataya fully from where he kid there by my look at. Even I wouldn't do when he kiss on him, man, weba. Ndana try you. Ndana try. Have we banned any spiritual material? Oh, look at where they are buying their own spiritual material. And in the Dibiama, a lot of people buy. Go. If a walk weba. Isi monkey. Isi nketa. Obumulawo. Awo. Isi cobra. Isi cobra. A lot of women animal are dry. Like if you get away dry, I preserve for her. Ebatebo, nesi, lepu. Everything about these people do so dirty. But one thing is sure. If the real people name more than an Igbo, Ebatebe Hanano, Iyaneba, Yeni, Iyano, a single smell there. Ebe, Ogen Nemoshi and Ondo. Ogen Nemoshi and Ondo. Nemoshi may be for men. Iya no no okolo ebe mmane in fact mma aba mu n'imu na agwu mma je donana yes mma aba n'imu na agwu mma je donana ba ma n'ime ebe nke ọzọ ba ma no okolo ebe o delechara ụmụ ife akwara edi eme ife mma aba nwe ịghọtana before my mom megido all my mom megido ife ewepusisi ife niile yes all my mom megido ife ewepusisi ife ahụ mana mgbe mama na-emekwo ife omenala ahụ mama ya ekperiri ekpere wee na kpula kaba na ife ahụ agwụ sibe nna ya marie ọ bịakwa wụkwa na nna mama m nụkwara ya wurukwa dibịa maka ụdị m na-ekwu ife ya mana m si na agbụrụ dibịa n'ikwu nne m nna m mụtara my mom wu dibịa ka ọwụ okoroyiwo dibịa ka ọwụ Aminu nna mụtara nne m ochie bụ dibịa ka ọwụ nne m ochie mere ife dibịa ife eze nwanyị nna mụtara mama m wakataka dibịa ka ọwụ aizi ka ya dụkwa andị nna ya eze ọtara ike nkwa dibịa ka ọwụ aha gburu nsi na ya pụta wee na-agwa meseji niile nna agwa as far back as ebe 1997 1998 2000 iya bani gate bende na moshie egwu ayi ekwe ube na ọkụ 6 or 7 egwu ekwe mana ebe anyị na-eje holiday biri di awuti mama nọrọ dia egwu ayi ekwe cross gate ya maka ife da ebe ahụ egwu ayi ekwe batanwu n'ime ebe ahụ mana ekwochasia ife niile from ebe 2000 and something mgbagotalụ oge my mom na ekwochasi ife niile ife wee bata ebia ba akitu unu foundation moto gasalo ife wee bata mana na agwa here ya anu this is the background where side bende my dad na eje ụka do na agboro ha sinsi mana side my mom ha from ikwu nne wee ruo be nna m ochie mana ebia tata na these two families na agwa ebata ebe my mom mụ nwa di ana unu ebata ebe mwa nwụrụ nwa di ana which is be my mom zi uno ifeoma ife bata ebugasia ife ado ebukonyo ife we bata e wata go ife ebe ife niile a na agwa okpalu mkpamkpa but the fact is that what I am telling you is that na bata
n'okwu ọ na ịbata na-agwụ ndị na-eme the real omenala and the real ọdịnala, not omenala, the real ọdịnala Igbo. Ịbata ebe ahụ, ịya nọrọ ebe ahụ rie akpụ, ịya nọrọ ebe ahụ rie nri, ịya nọrọ ebe ahụ ṅụọ mmanya, enyeghị ọjị dị ịya ata, ịya nụ any single smell. Ịghọtago? Because ebe ọ na ha na-eji egbu anụ na mmebi okwu nke dị n'ilo ebe ịmaghị doso o nwere ka ebe anyị dụpụrụ onwe, mana ebe fa na-anọ, mana ndị ọgbara ọfụrụ a na-agbaghị owu ụmụ nkakwụ amịrị amị ife niile a ka ha ya eje bukọ nyochaa were ọbara buchasịcha ebe niile, were ite na-elelele dọbacha ebe niile, ikpuru ebe niile a n'isi lepulepu. Esi na dosbin pụta eyiri gold na kpuo moto. Esi na dosbin pụta ababrabus. Esi na dosbin pụta o wee wuru na ebe mmadụ na-achụta ife ọ na-eriwu na dosbin. Onye na-elele dosbin, onye na-egolo agwa dosbin, onye na-eburu eji adọwa be dosbin. Fe niile gbasara fadụ deti chọsuru ka ife mmadụ ya awụchi otufo oje mepee ya si na ojego shop aka aja aja mata ya sịrị akụziri anyị this is part of aka aja aja na-ebute ọnụ mmanụ. Fia azịgbakwo ọwụ na mama anọ ndụ taa, ọwụrụ na mama anọ ndụ taa, mma eje gbaa mama vidio, mama kọwa kenyere m afrọmụdịa bụ ndị nna m ochie, afrọmụdịa bụ ndị nna m ochie, afrọmụdịa bụ ndị nna m ochie. The highest ihe scale bụ ndị nna m ochie mmọnwụ ogwurugwu. Mmọnwụ ogwurugwu ịbata ebe adọbara mmọnwụ ogwurugwu a nyawo the highest ihe scale. Ọha ife ndị ọzọ aka mana ngụ nwe egwu anyị ekweghị ọkụ ha sisi egwu anyị ekweghị obi ebe a tụtụ ntụ ebe ahụ ife wee mechasị ebe niile, ife wee busisi ukwu ọjị, busisi ife niile ebe niile dafu, busisi ife niile dị ebe a, ife bata. Ịghọtago? Jigad batawa jigad batawa bende nna m ochie, jigad batawa, Mercedes batawa, oku ugbo batawa. Ịghọtago? Ọhile ife anyị na-agwa gị owu ife anyị ma maka ya. When we talk, don't think na ife anyị na-agwa gị abụrụ ife anyị ma. Anyị na-agwa gị ife anyị ma nwee first hand knowledge of. Mana akụkọ dọba ofu ụbọchị nta anyị achọ na owere nji. Ịghọtana? Ọlụ anyị na-alụ ihe emecha nkwụchakwasị, ị ga-emecha ghọta ọlụ a ezugo na-alụ maka ha ma agwa gị ife ma amụghọ maka ya. Ha ma agwa gị ife ma amụghọ maka ya. Ama m okwu one nso nne m ochie wee je mgbe ọ na-eme ife ife ma nke adụ na saịdị ori agbọ ma edo Nnewi. Nne m ochie wụ na m ụbara ime ebe niile ahụ ụdị ebe mama na-eje okwu obodo isi edo n'ọkpụ na eze, ụdị ebe a gasị nke obodo gbazuru aka nwe, ụdị ebe a ka mama na-eje je mee ife oyi. Ịghọtago? Ịbatakwa n'ime nke adụ na ori agbọ ọha dị isi ọpọ n'obu ọfịa bụ alụcha ihe na-aza efu ịbata efucha ebe alụrụ ụmụ na akpụ. Ịghọtago? Ịbata ebe a wụkwuo isi ebe niile ohe isi. Ịghọta? Ode isi ada adọwa ụmụ ife ha eme ụmụ ife ya efuru ndị ahụ ndị na-eme ọdịnala nzu edo na ndị otu ihe eweta ụmụ ife ahụ ife eji echukwa alụsị na-echukwa okwu ma ụmụ ife niile ọ ife a ka ụmụazị be anyị bujeru na anọda level bubatazi isi nkakwụ, isi mọ nke isi ọzọ, krokodil ya amịrị amị fe niile awụ mmụọ ma aghọtaghị ka eji ya afụkwa were na-adọnata ifefe amarọ. Okay.